na-anabata gị na ihe mmemme nke Jisi ike kwa ụbọchị. Anyị na-ekene Chineke n'ihi ịhụnanya ya nke na-adịgide adịgide, dịka anyị na-arịọ na ị ga-anata ihe niile Chineke nwere na dịka ị na-ege ntị. Ị maara na Chineke kpọrọ anyị oku ka anyị tikuo, kenee ya, ibizu ndụ n'ihe o ji maka ya wee kpọọ anyị. Ya mere akwụkwọ ụbọ ọma ji wee sị, kene Jehova mkpụrụ obi m, ihe niile dị m n'ime kenekwa Jehova. Gịnị ka ọ pụtara bụ ikene na igozi Jehova? Ikene Chineke bụ iwere ihe anyị nwere wee gosipụta otuto Chineke, n'ihi na Chineke kpọrọ anyị ka anyị gosipụta otuto ya kwa ụbọchị, n'ihi na ọ dịara anyị mma. N'otu ntabi anya ọ pụrụ ibibi anyị, mana o meghị nke a, kama ọ chọrọ ka anyị nabata, anyị nwechapụta ịhụnanya ya dịka ọ na-akpọ anyị oku wee bịaruo onwe ya. Ọ chọrọ ka anyị nwechapụta ịhụnanya ya, ebere ya, dịka anyị na-ewere ndụ anyị wee nyefee ya n'aka, n'ihi na ọ na-agọzi anyị. Chineke mere ka anyị onwe anyị wee rụzuo ebumnobi ya igosipụta ozi Kraịst, n'ihi na ebere ya bụ ihe anyị na-agaghị aghọta na-abụghị ịchọpụta ịhụnanya Chineke, ime ka arụ dị anyị mma, ime ka anyị zuo oke, bụrụ ndị a kụnyere n'ime ya dịka anyị na-eto ya n'ihi ịhụnanya ya na nnapụta ya. Anyị pụrụ ito ya, bụ abụ ekene nye ya, n'ihi na Chineke anyị dị mma. Gọzie ya n'ihi na ọ dị mma, ịdị mma na ebere ya na-ekwukwa ebi ebi. Amen na ndụ gị, amen n'ezinụlọ gị. Lee ihe na-eme n'alaeze nke Emmanuel, onye napụtaworo anyị pụọ n'ike nke ọchịchịrị wee kpọbata anyị n'ime alaeze ya nke ọkpara ya ọ hụrụ n'anya. Lee ya na amaokwu 14, onye anyị nwere mgbapụta anyị site n'ọbara ya, bụ mgbaghara nke mmehie anyị. Mmehie gị niile agbagharawo ya n'abalị a. Ọ ya mere ị ga-aṅụrị ọṅụ, mụ onwe m ga-esoro gị ṅụrị ọṅụ. Aga m anụ akụkọ ọgbụgba ama gị, Abụ Ọma isi 103 malite na amaokwu mbụ. Abụ Ọma isi 103 malite na amaokwu mbụ. Ebe a ka ọ na-agwa anyị, gọzie Jehova mkpụrụ obi m na ihe niile nke dị n'ime m, gọzikwa aha nsọ ya. Amaokwu nke abụọ, ọ sị, gọzie Jehova mkpụrụ obi m, echezọkwana mmeso ọma ya niile. Amaokwu atọ, onye na-agbaghara mmehie gị niile, ọ na-echere gị n'abalị a. Mmehie gị niile, mmehie gị niile, ihe ọjọọ niile nke ị meworo n'ihi ọmụmụ a mụrụ gị n'anụ arụ na alaeze nke ụwa, ụdịdị gị, ndụ gị, akparamagwa gị, omume gị, ihe ọjọọ niile, onye nwe anyị ga-agbaghara gị n'abalị a. Ị nụrụ mgbaghara siri n'eluigwe? Ị nụrụ mgbaghara siri n'aka Nna? Ị nụrụ mgbaghara ya na nke nnwere onwe zuru oke so a na-ewedịrị gị aka enu? Onye na-agbaghara mmehie gị niile, onye na ntụ nke abụọ ya, ọ sị, onye na-agwọ ọrịa gị niile. Ọrịa gị ole ka ọ ga-agwọ n'abalị taa? Anya kpuru isi ga-emepe, onye ngwụrọ ga-ebili jee ije, ndị arụ na-adịghị ike, ndị ike na-adụrụ arụ ha nwụrụ anwụ, ndị arụ ha kpọnwụrụ akpọnwụ, ha enwere ike ịlụ ọlụ ọzọ, ndụ ọhụụ, ndụ nke ike dị, arụ isi ike ga-abịakwasị gị taa n'abalị taa n'aha Jizọs. Otuto nke kansa ga-apụ n'arụ gị. Ihe ọjọọ ndị ahụ nke na-emeghị ka ị ghara ịbụ mmadụ zuru oke, ihe niile ahụ a ga-ewepụ ha n'abalị taa. Gọzie Jehova mkpụrụ obi m, onye na-agbaghara mmehie gị niile, onye na-agwọ nrịrịa gị niile.
abalị gị abịawo, ohere gị abịago. Daalụ onye nwanyị, daalụ onye nwanyị. Ekwere m, ọ daghị ewe gị oge. Chineke nke ebere, anatawo m ebere nke mgbaghara gị. Ana m ekpere gị ekpere, Nna, n'aha Jizọs. Ana m ekpere ndị a niile, ndị atụworo mmehie ha n'anya, ndị kwupụtaworo mmehie ha, ndị yọworo maka ka ịsachapụ mmehie ha niile na nzọpụta na nnwere onwe. Ana m ekpe, nye ha nzọpụta ahụ ugbu a n'aha Jizọs. Fichapụ mmehie ha niile, wezụga ncheta nke mmehie ha n'anya gị n'aha Jizọs. Nye ha mgbaghara na udo n'obi ha ugbu a, onye nwanyị. Nye ha ike inwe ndụ ọhụụ na ndụ agbanwere agbanwe, ka ha wee ghara ịbụkwa otu ihe ha bụ na mbụ n'aha Jizọs. Ekene gị n'ihi na amaara m n'ịzawo. N'aha Jizọs ka anyị kpere. Nna, n'aha ukwu nke Jizọs, anyị maara anyị dịghị ada. Esi na aha nke e nyere Kraịst bụ aha nke kasị aha niile ukwuu, ka ọ ga-abụ n'aha Jizọs Kraịst ikpere niile ga-egbu n'aha Jizọs. Anyị na-ekpe ka ọya na-adịghị ekwe ọgwụgwọ na mmekpa arụ ọbụla na mbuso agha ọbụla na mmenyu anya ọbụla, ka ha kpọọ isi ala nye na ọkpa nke aha Jizọs Kraịst n'aha Jizọs. Onye nwanyị, malite ọlụ gị n'ime onye ọbụla, ihe ịrịba ama nye onye ọbụla, ọgwọ nsọ nye onye ọbụla, nnapụta nye onye ọbụla. Mee ka o guzosie ike, onye nwanyị, n'aha Jizọs. Iwegharị ahụ, isi mmebi ahụ, nsogbu nke ụbụrụ, ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ọtụtụ akpịrị, ibi, ajị enyi, ụkwụ mmiri niile, ihe ọbụla zara aza na-arụ, toro eto na-arụ, onye nwanyị, ana m ekpe n'ihe ịrịba ama gị, metụ ha aka ugbu a, napụta ha ugbu a, gwọọ ha n'aha Jizọs. Ọya nke dị n'ime arụ, ọya obiri na aja ọcha, ụkwara nta, ọya kansa, ọnya afọ, nsogbu nke akụrụ, nsogbu nke umeju, ọgbụgbọ ọbara ọbụla, metụ onye ọbụla aka ugbu a. Ihe ịrịba ama nke ọgwọ nsọ, ihe ịrịba ama nke nnapụta nye onye ọbụla ugbu a n'aha Jizọs. Ọya na-ekweghị ọgwọta tewere aka ọ dị n'arụ, onye nwanyị, n'ebe mmadụ nọ, nke a bụ ihe a na-apụghị ime, ma n'ebe ị nọ, a pụrụ ime ihe niile. Zute ha ugbu a, metụ ha aka ugbu a, bunie ha elu ugbu a, onye nwanyị. Ọya ahụ na-ekweghị ọgwụgwọ, ka a gwọọ ya ugbu a n'aha Jizọs. Ndị ntị chịrị, ndị dara ogbe, a sịwori na a mụrụ ha otu a, ma ọ bụ na ọnọdụ a bịakwasịrị ha dịka ha na-ebi ndụ, onye nwe, ana m ekpe ekpere ka onye nwe mmeghe ntị ochie gị, tọpụ ire gị dara ogbe na ihe ịrịba ama, malite ịnụ ihe na ihe ịrịba ama, malite ikwu okwu ugbu a n'aha Jizọs. Onye nwanyị, ka ha rabụ ndị kpụrụ isi, n'agbanyeghị ihe kpatara ịkpụ isi ahụ, ana m ekpe, onye nwanyị, metụ anya isi ha aka. Gị anya kpụrụ isi, enye gị iwu, mepee ugbu a, ka ha malite ịhụ ụzọ n'aha Jizọs. Sachaa anya ha, mee ka ha malite ịhụ ụzọ nke ọma. Onye nwanyị, ana m ekpe ka ha rabụ ndị na-edina n'ala na-enweghị enyemaka, na osisi a ji eje, ndị ngwụrọ ji eje ije, na oche ndị ngwụrọ. Onye nwe, ana m ekpe ka ike okwu gị kegharịa ha ugbu a, ka ike na ume na inwe ike
iji wee guzo ọtọ wee jee ije ka itinye ya n'ime ha ugbu a. Binie ọtọ jee ije n'aha Jizọs. Onye ọbụla ebe ọbụla ihe ọbụla bụ aha nke ọrịa ahụ, ihe ọbụla bụ aha nke nsogbu ahụ, nata ihe ịrịba ama gị, nara ọgwụgwọ nsọ gị, nara nnapụta gị, onye nwe ka ọ pụta ihe ugbu a. Ọ ga-abịa na mmezu, ka ọ bịa na mmezu ugbu a, n'aka nri, n'aka ekpe, n'azụ, n'iru, n'etiti, onye nwe ka ọ bịa na mmezu ugbu a. Na redio, na telivishọn, n'ụdọ nzikọrịta ozi, n'ebe ọbụla, na mba ọbụla, na ọgbakọ ọbụla, ihe ịrịba ama malite ịpụta ugbu a, mmezu ya ka ọ bịa na mmezu. Dịka ị na-emepe anya anyị, mepee anya anyị wee hụ ihe ịrịba ama dị iche iche n'aha Jizọs. Daalụ onye nwe anyị n'ihi na anyị ma na ịzawo, emewo ya n'aha Jizọs ka anyị kpere. Amen. Anyị na-ekene gị sonyere anyị n'ihe mmemme nke jisi ike kwa ụbọchị tata. Anyị were anya na ihe mmemme tata goziri gị, o mekwara ka ị mata na Chineke dị njikere inyere gị aka n'ihe ọbụla nke ị na-agabiga. Ya mere sonyere anyị na akara igwe ndị a ị na-ahụ. Ya mere hụ ihe onyonyo anyị na-ere n'anya, tụsakwara ya ndị ọzọ dịka ị na-enweta ya. Anyị hụrụ gị n'anya, anyị makwa na ị ga-esonyere anyị n'ihe mmemme nke oziọma nke zuru ụwa niile ọnụ. Chineke gọzie gị.